egwu ndị na-eme ọgọ n'obodo anyị nụ Onyeoma Tochukwu Foundation anyị esizienu na nri wee bidozie n'ije niile jenu ejebesi ka alaeze anabasi ka alaeze ekene eze bụ igwenu asị na nri bụ isi anyị eluzienu na nri na mmadụ nọfu agbada dịka nnabata ụzọ elu bịa fụ mmanya eze na-atụ anya Onyeoma biko bịa hili m mmadụ ga-echegube batazienu ọgaranya na-elifie obi ebuli ọsọ nwụlinu nkwachukwu kwelu ndị agbada anyị na nri Onyeoma Tochukwu abatazienu n'obi ndị be nwakọ n'uche na agbada anyị na nri kingdom onye ka na-ekwu maka ya barrister Solomon Chukwuemeka Chigbo ụzọ yelu na nri kingdom eze amalụ Onyeoma biko bịa fụ mmanya na